Hi, all. You are welcome to today's Mass, the 26th Sunday in Ordinary Time. The presider is Reverend Father Chukwuka, assisted by the chaplain, Father Paul. Please stay till the very end because there will be some tribute to our departed friend, Mazi Joseph Enwerekowe, whom we are wishing farewell in today's Mass. God be with you all as we worship together. Thank you. Brothers and sisters, good afternoon. I just want to use this opportunity to thank each and every one of you again, at least taking your time to come and worship with us. And my expectation is that at the end of this, the good Lord will grant us our heart desires in Jesus' name. Brothers and sisters, the psalmist said that now is something of joy when they say, let us go to the house of the Lord. So for that, I'm very happy in each and every one of you. And, in order not to waste our time, we are thanking and praying and asking for our Father in heaven to inspire us to create a generous, kind, caring for the sick and welcoming to all community. And the Mass is requested by Nigeria Igbo Catholic community. As the COVID-19 restrictions ease, we are praying for all our members and everyone around the world to show responsibilities, consideration, love, kindness and care for ourselves and to others. Also, to abide to the guidelines recommended to us to defeat this contagious virus. The Mass is requested by Nigerian Igbo Catholic community. And we are equally praying for a successful harvest of gratitude of our community in the month of October, requested by Nigeria Igbo Catholic community. I'm praying for the healing of Mrs. Patricia Osoka, that God should restore her to full and perfect health in both mind and body, requested by Mr. Michael Adibe and family. We're thanking God for His grace and blessings upon the household of the and the Wiwi, requested by Mrs. Benedict Enwoja and family. And special birthday thanksgiving for Mrs. Elizabeth Chibo Udeso, praying for God continual blessing and guidance in life, requested by Mrs. Elizabeth Udeso. Gratitude to God Almighty for the good health of Sir Emmanuel Opo and the full recovery of Ikechukwu Opo, requested by Sir Emmanuel Opo. We are praying for the entire living and deceased members of the Adibet, Onya, Odele, and Okeleke families, requested by Mr. Michael Adibe and family. Praying for a happy repose of the soul of Mr. Fidelis Ife. May his soul and the souls of all the faithful departed rest in the peace of our Lord. Amen. Requested by Mrs. Nkiru Ife and family. We are equally praying for a happy repose of the soul of Mrs. Elizabeth Amanu Adibe. May our soul and all the souls of the faithful departed rest in the peace of our Lord. Requested by Mr. Michael Adibe and family. We are equally praying for a happy repose of the soul of Mr. Emmanuel Ikejian. May his soul and the souls of the faithful departed rest in the peace of our Lord. Amen. Requested by Mrs. Patricia Ikejian. Praying for a happy repose of the souls of Chief DKC and Mr. Kevin Mbademe. May their souls and the souls of the faithful departed rest in the peace of our Lord. Amen. Requested by Mrs. Kiru Ifede. Our presiding priest for the masses, Father Adolphus Chukwuka. May we please stand up.
ndewo o eziokwu na amagoro anya ọka na ọkụ na Adolphus na akara ya masị taa na ntụgara were nabata ya n'ụzọ pụrụ iche n'aha anyị niile n'ihi na ha wee nke mbụ ịbịa nyere anyị usoro kwuo maasị. Fada Adolphus bụ ezigbote enyi m. I went to the senior seminary the same day, 1986. But then since then, we've been very good friends. I actually got a father the same day, even though not in different dioceses. I work at diocese, more with people diocese. But I actually father the same day, 20th August, 1994, sorry. So, August last year, this year, what I mean, 27th anniversary. So, and Father Adolphus, born in Canada here, one day she were a mass in Toronto, Yanamoto. So, one day she were a mass in Toronto, Yanamoto. On the Diocese of Peterborough, but then only she got Toronto, then I can mass equal. Oh, a jolly fellow. No, but in the so now I know about the Father Adolphus saying, what can one say? Lord to Ottawa. Woman na Christian, I have a time I will have a mass of gas over Kelechnik Maka, which a tabo, can ya one and see the mouth. But the Canadian make corona when one is there at the mass of gas. No, Chineke ka anyị ji gbuo ohere gbakọba ọnụ taata n'ụlọ nsọ Chineke ebe anyị na-anọ were efe Chukwu anyị were olu anyị olu Igbo ebe a mụrụ anyị ebe a mụrụ ọtụ n'ime anyị wee na-eto Chineke maka na Chineke na-anụ langweji niile ọ na-anụ English ọ na-anụ Igbo na-anụ ma Hausa ma Yoruba na ndị ọzọ niile mana ọsọ na ọka ma ọ bụ ebe na-adị mma na ọkwa awụrụ ya so na anyị ọrụ n'Igbo ọtụtụ oge na anyị ekpere anyị ekpere n'Igbo obi na-aka esi anyị na Chineke ga-anọrọ ya maka Chukwu na-anọ langweji niile and the language Igbo so na the best language a na-asụ n'eluigwe ma mụ na-enwere idea asụcha Hibru the best one na-abụ Igbo maka Igbo na Hibru bụ ofu nne ji ha kama ha si from different areas. Anyway, that is the point. I like to Chineke na Damasa maka anyị niile ụmụafọ Igbo ụmụ Chineke ndị gbakọrọ ọnụ ebe a taata isonye n'ekpere a ma ndị nwere mmụọ isonye mana ha enweghị ike iso taata ebe nwere ihe ji ha ebe ha nọ ka anyị na-arịọkwa azụ ngozi Chineke n'ebe onye ọbụla nọ ebe na ebe onye ọbụla nọ ma ndị na-ege ntị through online ka Chineke ga-agọzi anyị niile n'ofu n'ofu na ebumnobi anyị na ihe dị mma ọ ga-emezuru anyị ya n'aha Jizọs. Anyị na-emekwa Chineke ekele so far so good na coronavirus a na-eme n'ihe ndị ọbụla egweri mụ na nwa ihe kịta na anyị ka nọ n'ọka na-eku ume ka na-ekuli na-ekuda ka nwee nwa ahụike ole anyị nwere ihe anyị na-asị ka Chineke siketa wee na-echekwa anyị ga-adị ndụ wee kọọ akụkọ etu anyị si mee survive for this coronavirus pandemic. I guess wee kọrọ generations yet unborn ihe gara within this time mgbe a nọ na COVID time ha esorokwana anyị wee kelee Chineke chụrụ ga-eme anyị ga-survive ya anyị ga-adị ndụ wee fụ na mgbe ọ ga-ebi anyị nọ malite anyị ga-anọkwa ọgafere anyị wee biri ndụ anyị na-aga ndị niile egwu ka na-atụ ịpụta wenye maka ụka Igbo maka ya bụ coronavirus egwu pụọ ha n'anya ka a mara ama na Chineke na-echekwa ndị nke ya and Chineke kpebie mmadụ enweghị ike imegasị ihe o kpebiri ebe o kpebiri na ọ ga-echekwaba anyị aka aza atụwazi egwu anyị ga-amata na Chukwu kwuo ọ na-emeju ya
ọ bụghị mmadụ ga-ekwu tata gharịpụ echi niile. Okwu Chineke dị tata dịrị na-aga ọ ga-ọkpụta ọgwụ ọ na-eche nche ọ na-agbanwe agbanwe. Nkwa o kwere anyị bụ na ọ ga-afụ na anyị nwa nọ na ubu aka ya, ọ na-echekwa anyị na-adịghị ike anyị niile. Na Damasị anụ na-awa agbanwe anyị akpọpụtago ndị a ga-elote na Damasị n'ụzọ pụrụ iche ndị a na-ekpere ekpere ka Chineke nara ekpere anyị na-ekpe n'isi ndị a niile na intenshọn niile anyị nwere maka Damasị tata, ka Chineke nara ya bụ intenshọns niile ekpere niile anyị ga-ekpe tata ka ọ baara ndị ama yọrọ ekpere ahụ uru ebumnobi ha ji wee kpee ya ka o mee ka o ruo ha ka n'aha Jizọs. Anyị na onwe anyị bụ ndị gbakọrọ ọnụ anyị nwechara ebumnobi ọkachasị ọdịmma onwe anyị na ezinụlọ anyị na nke obodo anyị na nke Kanada na obodo anyị si wee bịaba obodo ahụ Naijiria, ka Chineke meenụ ka ihe gbanwee dịbanye mma na Naijiria ebe anyị si wee pụta, ka anyị wee nwee ike werekwa ya bụ obodo anyị na-eme ọnụ ebe ọbụla ebe anyị ahụ. Ụmụnne nna Kristo, anyị maara na anyị bụ ndị njọ na anyị zuru oke. Ọtụtụ oge anyị na-agba mbọ ka anyị mee ka anyị zuru oke, mana mmụọ kwere ahụ esiri ike. Ọ bụ na ezuru oke ama ka anyị ga-akpọpụ Chineke nkịta sị biko meenụ sachana anyị nụchaa anyị ka Damasị anụ anyị na-achụ ka anyị nweta ngọzi zuru oke n'ime sachapụ anyị nje anyị ekwere ka anyị daba ka anyị nwụọ na-eme njọ kama nyere anyị aka ka mgbe ọbụla anyị sogbu ohere anyị na-emezikwa dịkwa na mma onwe na-ebi ndụ dịka nna na ụmụ ya. Ya bụ ụmụnna ka anyị gbado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eukarịstịa site n'ekwupụta njọ anyị. Oh
ka ị na-egosi ike gị pụrụ ime ihe niile. Biko ụkwasị anyị amara gị na-akwụsị akwụsị, nyere anyị aka ka anyị were ọsọ na-agbaga na mbọ ikwere anyị wee beketa oke na nnukwu na aṅụrị nke eluigwe. Anyị na-arịọ nke a site na n'inwe naanị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na-edikọrọ otu nke Mmụọ Nsọ, Chukwu site n'ụwa ruo ụwa niile. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ọnụọgụgụ isiokwu. Ọ bụ n'ihi ịgbachitere nke iji chọọ ka m kwụsị ha. Onye nwe anyị gbadatara n'uru wee gwa Mozis okwu. O nwere ụfọdụ mmụọ ahụ dị n'ime Mozis nye iri ndị okenye 7 ahụ. Mgbe mmụọ ahụ dakwasara ha, ha bidoro buwe amụma. Ugbu a, mmadụ abụọ na-akpọ Eldad na Medad anọghị n'ọgbakọ ahụ, mana a hapụrụ ha n'ụlọ obibi. Esoro daa aha ha n'akwụkwọ, ma ha esoghị pụta n'ụlọ ikwu ahụ. Ma mmụọ ahụ bịakwara dakwasị ha wee na-ebu amụma ebe ha nọ n'ụlọ obibi. N'ihi ya, mgbe otu nwata nwa okorobịa gbara ọsọ kọrọ Mozis, Eldad na Medad na-ebu amụma n'ụlọ obibi. Joshua nwa Nun, onye bidoro na nwata, sowe Mozis wee sị, nna m ukwu Mozis, si ha kwụsị ya. Ma Mozis zara ya, ọ bụ n'ihi ịgbachitere ka iji chọọ ka m kwụsị ha. Ya kwa omume, ọ masịrị m ka ndị nke onye nwanyị niile bụrụcha ndị amụma. Ọ dị m nnọọ ka enyecha ha dum mma ahụ. Okwu nke osebụrụ ụwa.
Ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Jenesis dị asọ dere. Isiokwu: akụnụba unu alaala n'iyi. Ugbu a geenụ ntị, unu ndị ọgaranya, bidonụ ịkwa akwa, bewenụ akwa maka ihe nhụju anya dị iche iche nke ga-abịakwasị unu. Akụnụba unu alaala n'iyi. Uwe niile unu nwere aghọọla ihe nra ripịara. Ọlaọcha na ọlaedo unu agbachala nchara ga-agba unu nke ga-erichasị ahụ unu. Akụnụba unu chekwabara ga-abụrụ unu ọkụ na-erepịapịa n'ụbọchị ikpeazụ. Lee, unu ghọgburu ndị ọrụ gwuru ala n'ubi unu. Unu ghọgburu ndị ọrụ gwuru ala n'ubi unu. Geenụ ntị nụrụ akwa ụgwọ ọrụ ha unu jidere na mmegbu. Ghọtanụ na iti mkpu nke ndị na-ewere unu ihe n'ubi erutela na ntị Onyenwe anyị nke igwe ndị agha. Unu na-ebi ndụ oriri na nkwari. Nke ahụ ga-eme ka obi na ahụ unu maa abụba maka ụbọchị ngwuri. Unu mara ndị mmadụ ikpe na-amaghị ha, bịakwa bufuo ha na nkịtị. Ọ bụ ezie na ha adọghị onwe ha mgbe ha guzoro n'ihu unu. Okwu nke Osebiụwa. Ọ gaara gị mma na iburu otu aka
ya gụpụ ya ọ gara nwa ịbụrụ onye anya mpịa banye n'alaeze Chineke karịa ịbụrụ anya abụọ wee laa n'ọkụ ala mmụọ ebe idide na anwụ anwụ na ebe a na-adịghị emenyụ ọkụ ya emenyụ. Ozi ọma nke ose bụrụ ụwa ka anyị si n'ụzọ ọma nyegide mgbada na ọ bụrụ na aka nri gị ga-eme ka imehie gbupụ ya maka ọ gara gị mma ịbụrụ otu aka banye na ndụ karịa iburu aka abụọ banye n'ọkụ mmụọ ebighị ebi n'afa Nna na Nwa Mmụọ Nsọ. Amen. Otu dị Jesu Kristi, otu dị Jesu, anyị na-enye Chukwu ekele n'ụzọ pụrụ iche maka inye anyị ohere a ikpe ekpere n'olu anyị n'etiti ụmụnne anyị niile ka anyị si gbakọba ọnụ taata bụ 6th Sunday in ordinary time of the year. Anyị wee na-asị ka anyị Chineke ekele maka na ndụ mụ na gị dị ebe a taata abụọ n'ike aka Chukwu dị ya, maka ọ bụrụ na ọ bụ ihe mmadụ ji aka emere eme ọtụ n'ime anyị n'ebe a taata emere ndị ka anyị ike karịa esigo ka COVID kọlekti anyị free of charge eri oge bidoro, mana Chineke ka ihe niile dị n'aka. Ọtụ n'ime anyị jere njem maybe across Atlantic Ocean even within this period of COVID ma nwee ike nweta onwe anyị ebe anyị chọrọ ije. Ọ bụ na ike Chineke gwọ na ike aka anyị. So na anyị si Chineke dị eme na alụ n'aha Jizọs. Praise the Lord. Chimone mma amen.
chọrọ ime o ji ruo Chukwu and ọ naanị ama ihe dara anyị mma. Anyị ma ihe ọma maka onwe anyị ole anyị ma mana ihe ọma ahụ anyị mara onwe anyị bụ very limited zuru oke mana Chineke ọmazụ entirely ihe dịrị mụ na gị na mma maka na ọ na-abụ onye mmalite ndụ anyị ma bụrụkwa onye ga-abụkwa the end of our journey. So taata anụnwa n'ụka nke 26 anụnwa nne anyị asabụ ụka wee na-eme ka mụ na gị mara na dịka Jizọs wee gwa ndị ụmụazụ ya ka ọ na-asị ndị ụmụazụ a na-asị na ekwere sọmbọdụ abụghị onye otu anyị mana emekwere ọrụ ebube ọ na-arụ mana anyị ekere ọka ya ka ọ gaa n'ihu maka na ọ bụghị onye otu anyị na ọ na-anaghị ga-arụ ọrụ ebube a. Jizọs ha mba na onye ọbụla bụ onye adịghị against us ọ bụ part of us. Onye adịghị eme the negative to us nke anyị na nke ekwesịrị na a ga-eme onye ahụ part of us. So by so doing Jizọs na approve sị anyị niile ebe ọ bụla ihe ọma si wee bịa ya hiri right ọ bụkwa m ohere ekele ba m ihe ọma niile na-abịa na ya bịa ya hiri give life a chance. Ihe ọma ọbụla bịara around you may accommodate, may appreciate. Iwu abụghị na ọ bụ naanị ofe nnegitere ga-adị ụtọ mekwa onye ọzọ tere ofe dị ụtọ may appreciate. Maka in those days ọ na-ana onye ọbụla na-azụ na ofe nne edere nke ụtọ chefuzie na enwere ndị ọzọ na-etekwe ngere n'aka na aka n'ofe ka bụ ihe okwu na-eri. Mana ihe anyị na-ekwu na Jizọs sị na ihe ọma bụ ihe ọma as long as ọ dịrọ ihe ọma agwa egbochiri ihe ọma nke na-abụ Jesu Kristi kwụwara ihe ọbụla na-asọpọtụ ihe ọma nke Jesu should be allowed to go ahead. Ebe ebe o si wee bịa from east or west, north or south ma ya bụ na ihe a bụ ihe ọma for the good of humanity. We go after that. We appreciate it, we accommodate it. And so, obenezi anyị nke bụkwa nke akwụkwọ very challenging instruction onye na-anyị taa. Na nchebe eluigwe anyị nọ n'ime anyị ga-enwe lot of obstacle, ga-enwe lot of hold up, a ga-enwe lot of detour. Mana enwe nke ga-egbochi gị nta ya na gị makwa na practice the attitude of detachment. Iwezuga n'akụkụ na okpofu anyị nwere anya abụọ mana enwe ka anya gị ga-esi wee lete something ga-eme ka iru jewe ọkụ mmụọ maka anya na-elekwa ihe dị iche iche. Ọ gwara n'ịntanetị ọgwụ ya maka enwere ndị anya ha nwere ike ịga ọsọ trọbụl maka ihe a na-elete n'ịntanetị. Enwere ndị gara aka ịntanetị a na-ekiliki ikiliki nke na-aga adịghị ọkụ ịma na ihe adịghị appropriate clinic immediately maka ha ọtụtụ ka ọ na-achọpụ out maka ha na-achọba attention every minute. Ọ jọpụ out your eye isi mba anya na ha afọ nka klik ọ pụọ mana ịkpọ nkịtị for 1 minute or 2 sị ka ịwọchigoro mara nke ifọrọ nkụ down ụdị ịba n'ime ahịa and ọ ga-butere. So Joseph na-echewarị gị ọ bụrụ na anaghị abụọ ga-atọ ọsọ ọ ga-akakwa mma n'oge ịtụtụrụ ofu mkpụrụ anya gị wepụ ya na-emezibapụ ya anya ma kedụ ọbụla ijere eluigwe a maka eluigwe anụwa a na-ekwu na anya nụrụ nta nụrụ na akwụkwọ ihe ọma dị n'eluigwe nke mere na enweghị onye jere eluigwe a nachitere azụ ebe a ọ bụrụ asị ya jụọ enweghị onye nchọpụta jegoro eluigwe nachigha azụ bikos na asa afọ ihe bụ ubi ere ọba ihe dị n'eluigwe ahụ dị too much na onye ọbụla ka ha ya bụkọrịdo ndị anatana ọ dị too much ọ mara mma ihe dị mma dị ya ọtụtụ n'ime anyị bịara Canada wee fụ ihe dị mma na Canada ha chọzịrị Naijiria ekelekwa m ụlọ praise the Lord maka e nwere ndị Canada dị ka ha ebugo eluigwe otu ebube Jesu and ndị nọ Naijiria taa e nwere ndị ọ ga-abụ Naijiria inye ha ọpshọn ndị agha ha ahụkwa ofu mkpụrụ anya ha togetu ịbịa Canada. Ọ bụrụ onye ọbụla chịtara Naijiria na steshọn Naijiria si ya ọ
na a ga-enye visa ọ ga-emekwe ọ bụrụ na ha bụghị nke ndị ha igwe ndị ya as option kịta ka ihe na Naịjirịa maka ndị unknown gunmen and unknown gun maka the situation dị ebe ahụ right now ọ bụrụ na ha bụghị ekele dị ahụ by the grace of God igwe tụọrọ m asị ịtatu m asị option si m na fada oyibo ma ahụ akwụkwọ ofu mkpụrụ na nkịta na a ga-eme gị visa Canada aga m agụrụ tu n'ofu oge gaa ahịa n'aka chọzie ofu ka ọ gụrụ dị dak gaa na mkpụrụ anya m wee na-aga nche so na ife ihe ka ubi n'ọba na ọ bụrụ na anaghị eweta ihe trọbụ ije eluigwe ọ dị eluigwe amaka eluigwe ọ dị the best o ji bụrụ n'ebe Chineke bi ebe Chineke bi ọ bụrụ na ịpụta n'any country wee jee n'ebe onye na-achị kọntrị bi ị na-amarị maka ihe dị iche n'ebe ahụ ihe dị iche na-adị na capital bi na ọkụ ehi yes enwere m opportunity ije US wee jee ruo na White House wee fụ mba niile ihe dị iche n'ebe a na ụlọ ndị ọzọ ọ na-agbara ya white mana ihe dị iche dị ya maka enwere nwa few minutes ịbata somewhere wee ṅụọ tii somewhere n'ime White House kama aga m eme detail ure mere so wee jee so enwere taa ka ọ bụ na Chineke bi n'eluigwe and eluigwe ahụ the best is a homeland our homeland ọ bụ ebe ahụ bụ ebe obibi anyị ebe ụlọ anyị the permanent home our last bus stop ewee na-agba anyị enwe ihe ga-egbochi gị iru eluigwe ahụ think about that the summary of it all anything you feel ị ga-abụ ị na-eme maọbụ na-eri maọbụ na-eje ogbochie gị opportunity ị ga-eji ruo eluigwe bido n'oge wee lewe ihe ahụ anya azụ ọ na-anọchiri gị ụzọ ka ị nwee ike ịgwa ya get behind me Satan ụnụ mana mgbe Peter na-agwa Jesu okwu n'agha Jesu si nwoke a na-think like onye nke ụwa enweghị any other way to go ị na-abụrụ ọkụrụ m ụzọ get behind me Satan onye ọbụla na-abụrụ ọkụrụ elugbọdụ ụzọ ma onye ọbụla na-abụrụ ọkụrụ elu nwa Chineke ụzọ ije n'eluigwe na njem eluigwe anyị niile gị nwa na-asị ya get behind me Satan maka na ọ naghị asọpọtụ ihe ọma eluigwe dị mma ihe ọma na-eji eluigwe ga-adị mma ana ọ n'usoro ya bụrụ na laịn na-eche eji ya ana enwe ihe meziri na laịn ahụ abịa nọchie ụzọ ọ na-ede distraction na-ete ekiziri ji aka more than time ị ga-edevote for njem eluigwe ahụ isiri ihe ahụ get behind me Satan the summary of it all bụ na mụ na gị taa anyị bụ mgbe eluigwe Chineke akụdego mụ na gị na ndị nọ na njem eluigwe a site n'ime mmiri Chukwu edenye aha anyị enyego anyị paspọtụ eji eje eluigwe by ime mmiri Chukwu na nzukọ nsọ Katọlik and the Trinitarian formula Father, Son and Holy Spirit anyị enwere paspọtụ anyị ahụ debere anya dị na anyị bụ ụmụ eluigwe and afọ ebe anyị bụ ụmụ eluigwe na anyị ga-eje ya bụ eluigwe shio mana make sure na ihe niile bụ ihe ga-anọchi n'ụzọ maka ijie ọ bụrụ sọntị m ga-adị beyond our vision anyị ga-ama ihe ọ bụ ọ ga-egosi na ọ bụrụ na anya gị na-afụ ihe ndị ahụ ọ kara mma na iremuvuru ofu anya gị gwa anya mpe ma abụ na ijeburu eluigwe maka ọ ga-adị terrible for you na ijiri anya abụọ fọ iretere ga-afụ n'ụwa ma jiri ọkụ mmụọ and ọkụ mmụọ ahụ ga-ezigbo egwe anyị ebe a ọkụ na-anwụ nwunye ya ada anụ anyị ọ ka oziọma makụzikọrọ anyị taa so na adịmasị anyị tata anyị na-ekpe ekpere na-arịọ biko Chukwu nye naanị kọleji nye ndị anyị agbamume anyị iji chọpụta ihe ndị a niile na-anọchiri anyị ụzọ na njem eluigwe ọ bụ nne ka ọ bụ nna ọ bụ akụ na ụba ọ bụ ihe a na-enye ha pụtara akụta ma ọ bụ ihe emere inherit whatever form ya bụ ihe mana ọ na-anọchiri anyị na-eleta na anyị na-achọ ka anyị bie ndụ kwesịrị anyị ga-ebi
dịka ụmụ eluigwe, ụmụaka ndị na-eje eluigwe. Ya bụ ihe a na-etiri anyị na-awụ onye na-aja na garị na ka anyị kaba ahụ chọpụta na e nwere sọntịn maka nwantị na ndụ ụwa taa bụ onye na-aya ahụ amaha na ọ na-aya ahụ siknes ahụ ọ na-erikọ n'ime arụ ya ha ama adị mgbe e ji chọpụta na ya bụ ọdịgotu bad ọdịgotu mọch mana ọ bụrụ na achọpụta mgbe ahụrụ anya gị chọpụta ya n'oge adagonize ya n'oge ọgwụgwọ ya na-adịkwa n'isi karịa mgbe adagonizes ya siknes. So na-enwe nsogbu na-emeziri anyị aka mma na njem eluigwe. Chukwu nyere anyị ezigbo grasa anyị chọpụta nke ọ bụ n'oge bido n'oge wee gwụgwọ n'okwu gwara bido n'oge wee gwụgwọ ya bụ mmiri ahụ ka ọ ghara ito too much ka ọ ga-abụ mgbe anyị na-aga ebido ịnọ ọfụ ihe niile na-anọchiri anyị n'ụzọ njem eluigwe mgbe na mgbe o ji wee bụrụ anyị mgbe na mgbe oji Chineke ji wee nwee ike wee mezite that final invitation sa anyị come home natara ka anyị ghara ịnọ na mgbakwa ma ọ ka anyị ghara ifiri na ọ dị emergency maka ọtụtụ oge anyị jefu ndị maka anyị ụfada anyị na-afụ a lot of stuff gwa m na mmadụ nwụrụ usoro taa ndị fara ka a na-akpọ ya and the father bụ afọ onye ka nwụrụ ọfụrụ ọ ga-anwa onye na-astrọgụ achọghọ ka ọ nwụọ na ọnwụ na-atụ ya egwu ịghọtago maka na ọtụba ha anya ya that time onye ọbụla nwụrụ struggling to live ahụ ya na-agbakọcha agbakọ kwuru ha idea nke nwere ndị tinye na akpati were mma na-atụwasị ụmụ na-akụjisi ihe na-aga ọbụkwa ikpenye ụlọ egwu mana ọhịa ụdị reality mana ọ bụrụ onye nwụrụ ọnwụ ụtọ ọnwụ Chineke ọ gị bụ ihe a ya abịala na ego butere anyị ụtọ ngwa kpọrọ ọnụ njem na adị ule onye ahụ nwụọ dịka ọ na-arahụ ụra ibi n'ime ego niile ya dịka ọ na-arahụ ụra ana ọnwụ ọfọdụsi onwe ya ọfụma ọ gaghị eti ndị mmadụ na trọbụrụ itinye n'akpati maka dịfet na a na-eti n'akpati olezi na onye Hausa na ndị Muslim ewere ute wee fechie mana ndị Kristian a na-akwanye ugwu katara ahụ wee dịrị gawazie ihe nji ekwu ihe ndị ahụ anyị nwa nọdụ n'ọkwa kwesịrị ekwesị mgbe ọbụla ịlaba anyị aha ji wee bịa ọmụha amapụ oge ọ bụ ya ka ofu fada ji wee zọrọ nwa atụ egwu unu nwere onye ọ bụrụ na amaghị ụlọ nwere fada ọnwụ biko fada na-arịọ ọnwụ biko ka mmadụ karịta ihe covid yes wee dịrị gawazie so na ekpere anyị ka Chukwu nye na-arị ohere nye anyị grasị ịmata ihe ọmụma ọbụla anyị ga-eme ka njem eluigwe anyị wee dịrị anyị oke enwere ihe ọbụla na-anọchiri anyị ya bụ ọzọ ọ bụ njọ ọ bụ mmadụ ibe anyị agawa na-arụ wee mere necessary thing ọ bụrụ na ọ bụ mmadụ na-anọchiri gị ije eluigwe gị nwere onye aha avoid yes. You can avoid somebody who is not actually supporting you na njem eluigwe a. Onye ọgwụgwọ ọbụ na nke a na-akpa nkata onye ga na-achọrọ gị okwu ihe ga na-ewepụ ndụ gị wepụ onwe gị wepụ uche gị na ọkụkọ na-akọkọ n'ọrịa onye anya ihe akọ na ya na ya agaghị atọ n'ụwa anyị bịara abịa n'ụwa anọ ụwa bụ a visiting place ọnọdụ onye chere gị na mọl ma ọ bụ onye chere na Costco ebe a na-ere ihe gọvanọ agba n'afọ everything bụ half price i wee meghere buutu wu na-ere otu ihe half price no matter ka ahịa esiri dị mma ị gaghị arahụ na Costco overnight ndị sekuriti ama gwa gị ọfụlifie ndị sekuriti ama kpatụ gị aka sị ya ọga are you not going we are not in the place ihe na-emerezi so n'ụwa dị temporal etu ije shop isi dị temporal no matter how good shopping dị ị ga-anara ebe gị n'isi wee bịa shopping no matter how ụwa anasị dị ụtọ anyị ga-ahapụ ya at some point mana ekpere anyị na-adị ekpere oge niile mgbe ka ya adịmasị nso mana ọ bụrụ na a ga-alapụ ya na a ga-ala ya adị onye na-akwado na a ga-ala na a ga-ala nakaba ahụ mara amara na enwere kọndishọn ị ga-eji wee larụ ebe ị gaji enwere kọndishọn ọ bụrụ nkịta ahụ were chọrọ ka ọ laa Nigeria any of us even if yes na ịnwere paspọtụ Nigeria ma ịnwere paspọtụ Canada and visa niile ị ga-eji wee laa ya ọdụ mana iji ihe covid test result ga-emebe ebe ị gaji ka ha bụrụ kọndishọn ha
He also play what the first class. Yeah, he was first class. A ball in my room, he built not a whole other way, more managing the COVID test negative result. We have that airport. Very large. The bank is a group where you not has this. So, all good condition. Now, God, about condition because of COVID. But I don't live condition I here. And this goes to Catholic, they make sure on our currently conditions need enough from the beginning of your age. From the time they give me to we make another thing, so we can work and easy, probably another sacrament in there also. Okay.
maka nna anyị dị asọ bụ Francis, bishọp anyị bụ Marcel na ndị ndu ụka, ka mmụọ nsọ dakwasị ha ma na-edu ha n'ihe niile ha na-eme. Anyị arịọ gị anyị niile jiri ezi obi na-achọ Chineke anyị, ma were otu obi na-arụ ọrụ maka ọdịmma nke mmadụ niile. Anyị arịọ n'ihi ọchịchị aka ike, mpụ, eriwu afọ ejughị na afọfoju akpa nke ụfọdụ mmadụ, ka Chineke onye pụrụ ime ihe niile zọpụta ha n'aka ndị etu ama, nye ha ndị ọchịchị obi ruru ala. Anyị arịọ ndị na-ekele Chineke maka ngọzi ya na nchekwaba ya n'ebe ezinụlọ ha nọ. Mrs. Elizabeth Chibokudọzọ maka ncheta ọmụmụ ya, ka Chineke gaa n'ihu na-edu ma na-edozikwa na-agọzikwa ya. Ezinụlọ Mba Ema Ukwu ndị na-ekele Chineke maka mgbake n'ọrịa nke Ikechukwu. Anyị
arịọ Mr. Emmanuel Ikejiams, Chief DKC, Kevin Mbaneme, na ndị ezinụlọ Adi. Ọnya ọdịdị n'okereke, ndị nke hapụrụ ụgwọ ka ha keta oke n'ihe ndị mbilite n'ọnwụ anyị arịọ lote ndị eme ikwere nkwa ike lote na ekpere ọtụtụ oge sọmbara agwa gị lotekwa m na ekpere kwekara were ohere anyị taa lote onye na-etu a were jisi n'ọta Chineke si Chineke mara ihe dị mkpa onye ahụ na-ayọ na ekpere na elu ka o ruo ya aka ka ekpere ndị a nwee ike ịbara n'uru ree ire n'ime isi ndị niile anyị kwere ngwa ekpere ime obi ka anyị werezie ahịhịa anyị ndị a niile ha ya n'aka nna anyị dị asọ bụ Maria wee na-asị Maria dị asọ rịọbara anyị Chukwu na-arịọ wee mere anyị ụzọ ndị nke Chukwu dị asọ rịọbara anyị Chukwu na-arịọ Chineke nna mụrụ ụmụ ya n'anya ya ayọgo ka ụmụaka si ayọ nna ya anyị akọgoro ogu ka o si dị anyị n'obi anyị nwa akpụgo ka echiche anyị ha na-arịọzighị biko nara ayọ niile anyị rọgị tata maka onwe anyị maka ndị niile dị anyị n'obi ndị ezinụlọ anyị ndị obodo anyị niile n'ụwa niile biko nna ọ gị gwara anyị ayọ na anyị ga-ayọta anyị chọọ na anyị ga-achọta anyị kụwa aka a ga-emeghere anyị wee kweresi okwu ike na okwu ndị a niile gwara anyị wee na-ayọ gị taa wee na-achọ na-akụ aka okwukwe anyị gwara anyị na ị ga-eke anyị ntị wee mere anyị ka anyị si ayọ so na Kristi ma na anyị Thank you.
Dọbanụ ụmụnna m ka aja mụrụ na-achụ bụrụ ihe ga-asọ Chukwu ji ike niile ịnara nọ. Chineke onye ebere nara onyinye anyị na-ebutere gị, biko mee ka o meghere anyị ụzọ ebe ngọzi gị niile si abịara anyị site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na ọbịara ụlọ welite n'obi unu elu. Ka anyị nye n'ụdị nwe n'oche okwu anyị ekele.
Ka anyị kwupụta ihe obi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na ncheta n'ọnwụ nke nwa gị, anyị ebinyela aja nke a dị ndụ na iko ka ịzọpụta. Anyị na-ekele gị n'ihi ikwere ka anyị dị mmadụ n'ihu na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị rụnata ahụ na ọbara nke Kristi bụrụ otu so na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị soro n'ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gozie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Marcel na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe were gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa a were keta ndụ eke eke. Ka anyị sorokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkwa n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Amen, amen. Blessings and glory, wisdom, thanksgiving, power and might belong to the Lord forever and ever. Amen. Ụmụnna, ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị, were kpọkue Chukwu nna. Zọpụta anyị, anyị na-arịọ gị, ozepụrụwa n'ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị. Site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile. Anyị ewerekwana ha,
isi ọma bụ ndị akpọrọ ike nwa atụrụ Chineke. Ka ahụ na ọbara kechikwa anyị na-ego na ndụ ebe.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, biko mee ka ahụ na ọbara nwa gị nke anyị ji akwụ ụgwọ maka njọ anyị bụrụ anyị ihe nzọpụta nke ahụ na mkpụrụ obi, ka anyị soro keta oke n'otuto ya ebe anyị so na-ekwupụta ọnwụ ya n'ụwa. Anyị na-arịọ nke a sị na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ na-ekene mgbe ruo mgbe ebighị ebi n'aha Jizọs. Fada bụrụ anyị masị tata, ama m onye ọbụ kama ọwa kọrọ egeruo. Fada asịghị mụnwa bụ Fada Chukwuemeka, Fada Chukwuka, Oyoyo Fada. Ozi ọma ya dịkwa Oyoyo. So, Father, I say him no. And Ozioma Kibura Itana. He said that no one will say anywhere. The Quran is in ever I want to go one day and not Jesus. Father, no. Father, Paul, they will. Father, Mohiri, they will for that drama. Because all know when they birthday today, you go no Ricky, if you other guy, Kelechi and if you are celebrating the birthday for the month of September, you go on to guy Corona. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday. Chineke gozi unu nye na ahụ ike ogologo ndụ n'ihe niile na-eme ka ọ gaa ọfụma n'aha Jizọs. And ọ bụrụkwa na tata bụ the first day na watch Igbo with us, biko ọ bụ na ị ga-ebili ọgọ ka anyị kelee Chineke n'ihi na ọ bụghị by accident ka unu eji n'ọrụ bịa. Biko biliere anyị ọgọ ka anyị recognize her if you are worshiping with us for the first time. Stand up for us to recognize you. Carol, is that Carol? Yeah, that's Carol. Yes, I just want to recognize you, please, for taking the time. Thank you.
that under normal circumstances, next month we can have our harvest and Thanksgiving. And due to the unprecedented situation of things, our Thanksgiving this year will be celebrated, will be hosted differently. So, because of that, the executives, we met and we came up with a decision that I am a special envelope. And at the end of the Mass, the treasurer, Ms. Frank Adibe, will be handing out the envelopes. Because you wear the envelope, whatever you feel that you can give, just to thank God, you wear the envelope, here. Then by next month, I meet here. When you will hand the envelopes, whatever you feel that you will give you work and again. I said that no trouble I had. I get it. You go. Jagam Seka, Mwan, put you up on order. Guy here, work with this period of election at least for surviving. Not so many that started last year, still here with us. But out of abundance of His mercy, He sustained us and He will continue to sustain us. If nothing else, God may again. It trouble knows me. Because my Yokachineke goes here and in America, Jesus. So here I put the sample of the envelope. Because about the registration available, that if you have not registered at the end of the Mass, you can still hand this over to you. Here to keep to update our data, to put it on our system that one member of the church is now accounted for. So here I have a registration form. If you are interested, you can pick this up at the end. I think that is it for now. And by the special grace of God, by next month, I will a fruitful harvest. And the theme of the harvest will harvest of gratitude. Harvest of gratitude was the theme of our harvest for this year. And all by next month, please let us circulate the information. Jesus. Once again, Biko, thank you everyone for coming. Thank you, Sir Ben. Before Father Nico de Bas, I come go ahead and Father Draiman, Father Nimoke, one night working Father Oyoyo. Thank you so much for coming. I'm going to request Father Oyoyo from the Ghana. Come over here when I in the Leso Peso, didn't get that okay. That's now the Father on the church for the Megan. Get down where I'm at. Get down where I'm at. I want to come to the room. I make a look like a look about go. Can you do that? The choir, German, and the choir. I'm an organ in India for the world, Okay, all the unprecedented, all the difficult, all the chaotic, but it's true. Because of the COVID pandemic, even though an asana, he who fights and runs away lives to fight another day. The best thing was to come out and then confront it and fight to finish. Can I get it? Can I really Jesus? Amen. So I can let them there quiet as we went out. And I'm going to this in-person mass 3 months now or thereabouts. So I'm consistently. Maybe I'm not in more. I can have a year. So I saw again open a mass. So I can let them because they didn't bring me home. Because I think can be consistently since I'm doing in-person mass. So they can say, oh, back on the way to come to you. Because no, Malika. I saw a one year, Master I got to show so, and because I said they can like a game, I got also.
ekele omeme ya emegene ya emekwa ọzọ. So unu jisi ike na-abịa ndị chọọchị anyị otu anyị ndị na-abịa consistently na-abịa all the time. Anyị niile na-abịa Chineke na-abịa uru gwa ndị ọzọ ka ha sokwa anyị na-abịa because anyị agaghị na-ekwu na enwere pandemic ya hapụ ikpere Chineke anyị ha wụ indeed all the best time anyị kwesịrị ịdị ekele Chineke ikpere Chineke anyị kwesịrị ịdị na ekpere ya kpechi ike onwe ike nyere anyị aka ka nwee ike overcome all this pandemic. So ndị nke na-agwachkwara anyị online ya nwere ka atọ ụjọ unu pụtawa asọ onye kwechi ya megịnị chi ya ekwe onye kwechi ya ekwe. So anyị na-apụta na-ekpe ekpere na-arịọ Chukwu COVID ala n'aha Jizọs anyị nwere onwe anyị. So ana m ekele ndị nke na-arahụ ụka na-abịa na-asịkwana biko ndị nke nọ n'ụlọ onye ike na-apụta gidigidi ogene ugwueze dịka na-ebuwo ndụ ịlaghachi azụ bụ ka a gharakwa iji maka COVID chọọchị anyị na-enwezi na-eme nmasị. So ihe ọzọ si m ekwuo maka harvest anyị nwere next month ụka anyị na ọnwa nke na-abịa abịa. So our coordinator potentially. So I want to urge and encourage anyị niile ka ị were envelope a because ọ na ebe anyị chikwa na maka kama pụta na St. Peters ebe ọzọ ka anyị na-aga kịta ebe ọzọ ka anyị na-aga elee ebe ọzọ anyị na-aga. So ọ dị mkpa na anyị kwesịrị ike chụwa ego ochie mgbe chi ka dị ka ha bụ ifanye aka n'obodo complacent and ọ bụrụ na ego ka eji atụ ya ọnọkwana anyị ga-eme ya so ihe anyị na-enye Chineke na-enye ya fara abụọ ma ọ wee n'ịbọdị ihe dị ike na Chineke dịka site Jenụwarị ruo Disemba ọ dị ofele and then this COVID ọ dị ofele so gịnị nke ị ga-eji were ekele Chineke elee ihe ị gaghị achọ ihe ị ga-eji were ekele Chineke and then need this ngwa kere ya ebe need just on your own imetụga na mmụọ ya ekele Chineke n'ihi na ọ Chukwu na-eme ọ mmadụ na-eme ọ Chukwu na-eme ka na-ekwu ndị na-eme ka na-ekwu ndị na online and ndị nọkwa n'ụlọ. So ka anyị gbasa ya ozi ka anyị mee ka harvest eme na COVID a ka ọ pụọ iche ka ọ kara mma kara ndị nke na-eme before COVID n'aha Jizọs in terms of the success and process and outcome. Onye kpuchie na ga-enechi ya onye ka ndị si ike mee ya agbasa mmasị were nwere ike were abụọ ma atọ nye ndị enyi gị eji eme ihe were abụọ ma atọ nye your friends or family or $1 anyway or $1 $1 or $5 whatever each metụ na maka iti ya wete ụbọchị iwe gị wetara Chineke sị Chineke biko lee m ji were kelee gị ka imekwere m na-aga n'afọ nke na-abịa and ebumnuche anyị wụrụ ka anyị nwee ike were ya chọta ebe a ga-anọ were wuoro Chineke ụlọ ebe ọ ga-anọ nkwugharị ike emere gị na ọgwụla ike nkwugharị agwụla nke mmadụ ga ya fọ eji nke m nwetara nke anyị bụ nke anyị. So ihe abụ ya ọ njem anyị nọ ilekọta na ka anyị nwee ike oge na-adịghị anya ka anyị nweta ebe nke anyị na ọzọ ebe akpụ ya nke anyị na-emezi ngara n'ime ya ọsọ anyị abịazi agụ egwu chụrụkwa agụ elu ọ ebe anyị kwa ọgwụ ha be mmadụ. So ana m ayọ passionate appeal na-eme to our people for this harvest time. It's going to be a special one. I won't hold the because we can't do that. We can't stay at the beginning to say going because of the COVID restrictions. So all just monetize there over here go. So let's see how that goes. So the company, Abasa, we're all later feel like in the press then spread that information online, media, social media, about like email, whatever. To make a pass and then the people of friends have it. I am going to let you know. Those they come on. Then I find those here, my Cafana, Abia, who do the own. So the bar, so I am going to know my one of our, elders, this man, Joseph, 2 or 3 days ago. I see in the Guyana family, the one in Yakati, Gerani, Makamfodi Mania Bola, see, I 2 days ago.
Julia Kele, because I'm on Nana get that like Joseph Mboga, okay, but for doing this COVID, I get later. So when I heard the news, I was shocked. So Mark 1 year, and for the chapel. So I'm trying the funeral arrangement. So the blood actually wasn't yet. So I went to Mboga, church, so can you see, you know, I think it's going to get someone here. So because I'm going to go and brand here, na Georgia here. Because that one year Catholic, right? You only are a Christian. I will be there at the funeral, and I will actually encourage us to only way I can see all one life or all the time or the can use here. So that would be nice to join the Kindergarten. Still every day, can I know. Although the Church of Christ, maybe for 1 minute before the final blessing, just 1 minute to appreciate you, to thank you for your opportunity. Maybe about the soul of Hamas. Primarily, Father Paul, the Chief Shepherd for this wonderful community. And of course, Father Tony Mohiri. Father Tony Mohiri has been on her senior the class, senior to our class since 34 years ago, 35. Actually, 35 years ago, now I go today and keep counting. And I never get tired of him because now always the guy, the jolly guy. I didn't know the senior seminar, walk around like going in and for 80 years if I am the father. And since I am the father 27 years ago, we have always been around and talk to each other and help each other. I'm a big man, so I'm going to man, just like Canada or hello guys. I'm a woman, I'm a woman on that one, I'm not living here for hello. So I'm working here. Don't have opportunity here. I'm just doing now, we beg, but it's only beg, but when they go back to them, they put them for Bacana. And Nigeria, I'm not or do how is I'm also in Canada. Every time I go to the bishop who said, Natala, they are born in Nigeria. I don't want to say, I know. Makana, I'm watching him, Father, say, I will always obey. If I want to go and check, not to him. But I don't know, I am mother John, I can't get it, also Nakamucho. Say again, after all, I'm Canadian. Yes. Man, I can try to where we can be father. I need respect the bishop. How about you? Why when I look and you know, for a poor bishop on Kita, a community, all good way, now, all eventually, so, anyways, I was in Nigeria and I will always come around to Canada. By God's grace, I'm a Canadian, so I will always come back to Canada every year to touch base with them. For what in them, I will take us here. Okay, 1 week in Father Paul, and how far I like it, just like a master. Open was supposed to go, or so called a church. I remember I was in US. I don't know if they can come out now, but I can immediately can make so here we come as and by the grace of God, God take glory and give us blessing. All that we know, you should make it. Now, inquiry, I see people within let's go from the other end where they're because all come over and I saw you know what we did not can. Yeah, we did not can. If we talk about that, we buy that. I would not have a little of at the end of the whole program, for something, I can do a week and I say something I will something on. With something on. God, I want to something on with the support of my bishop, and the father, the Nigeria, it will be a reality someday. And when a small place called because we will on and guy, which would parallel when they move. A money gas, get a hobby again.
mana eji ha akwa nghọta were agba egwu na public otherwise onye nghọtara ya ga-asị ụkwana akwa so jisi n'ike unu ga-emenwu ya onye kwere chi ya ekwere unu ga-emenwu ya jisi n'ike aja unu ume ka mgbere adịghị anya a na-asị na enwere ebe a na-elegara anya etu ọdịna anyịkwa ya ebe ahụ na-ahazizi iwe ruo the days ruo kwesịrị. But with God, all things are possible. And that one, God is with you guys, okay? And we will continue to be with you in Jesus' name. Okay. That's the result of us, man. Oh, the one and all you know. God, you would get in there, goes here, no. Now, As you heard from the chaplain, Father Paul, during the Mass, last week we lost a very good friend of our community in the person of Mazi Joe Enwerekowe. Joe continued to serve his God till the very end. He will be buried this Friday, October 1st at 3 p.m. at his church, but unfortunately, because of the COVID scourge, we may not all be able to go and wish him a final goodbye. May the good Lord, whom he served to the very end, abide in him and grant him eternal rest. Our condolences to his dear wife, Kathy, and the rest of his family left behind to mourn him. Joe was closely associated with us in the clip above. That was the 5th anniversary of the Igbo Mass with his wife around. Here, Joe managed to attend the Igbo Mass at his initial inauguration. Despite his ill health, he still managed to attend. Let us all join our mind in one prayer to say a befitting farewell to him, and may the good Lord accept his soul. Eternal rest grant unto him, O Lord, and may your perpetual light shine upon him. Joe, we shall all miss that familiar voice of yours, your humor, your comradeship. You fought like the man you were, even though you were told the curtain would close in May. You kept on fighting till now, till the very last moment. God be with you forever